ya bụ na anyị bụ ndị mmadụ na Chineke na-eme ka anyị mata na onye niile nwụrụ anwụ ụdị agwa niile ọ kpara oge o ji ndụ na a ga-emejupụta n'iwu nye ụbọchị ikpeazụ. Na ihe a na-eme ka ụmụnne m ndị nọ n'ekperechi al-Islam ka anyị na-eme ezigbo omume, na-akpa agwa dị mma, rapụ ịkpa agwa dị ọjọọ maka ịtụ egwu Chineke n'oge ahụ ọnwụ ga-abịa. Alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah, amma ba'd. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, ka yana kuna yana ina yin kunnanta mamma ma yana yawo makabarta nke ndị alagu ina yin kun were okuchi koje ke kuna ne gbasara ya bụ makabarta na n'elu. Bismillah. Bismillahirrahmanirrahim. Ebe a anyị nọ kịta bụ ala ili, ebe ndị obodo anyị na-eli ndị nwụrụ anwụ na usoro ekperechi nke al-Islam. Ọ dị mkpa na onye ozi bụ Annabi Muhammad sallallahu alaihi wasallam na-eme ka anyị mata n'ebe ọbụla anyị na-agaghị n'ebe eliri ndị mmadụ bụ Muslim na anyị ga-ekpe n'ihe ekpere. Ọ na-ekwu na Chineke na-ewe ekpere ahụ erukwu ndị ahụ n'ebe ha nọ. Anyị ga na-asị assalamu alaikum ya darukum mu'minin wa inna insha Allah bikum lahiqun. Ọ bụ ndị niile dị na nọ ebe a elebe nwụrụ anwụ ka m kpe n'ekpere. Alhamdulillah, anyị chọrọ ka nna anyị kwuo doma anyị ka na ncha anyị gbado ndụ maka nkwado na ọbịa ya bụ nkwado ọbịa na ya bụ ilu maka na ọnwụ bụ ọjọọ ọha ile meka ọ bụ ihe dị n'isi ọha ile. Ọ eziokwu na ịdọ aka na ntị n'ihe gbasara maka ọnwụ bụ ihe na-abịa mberede, anaghị akwado. O nweghị onye mara ụbọchị ọ na-abịa, mana ihe Chineke kwugoro ekwu n'ime akwụkwọ nsọ bụ al-Qur'an sị kullu nafsin za'iqatul maut. N'ihe ọbụla ji ndụ na ọnwụ ga-ezute, mana oge ọ na-asị na ihe ọbụla ji ndụ ya bụ ma anụmanụ, osisi, ihe ndị ọzọ niile n'ọnwụ ga-ezute. Mana dịka anyị bụ ndị mmadụ nọ na-asị kullu nafsin za'iqatul maut wa innama tuwaffawna ujurakum yawmal qiyamah. Ya bụ na anyị bụ ndị mmadụ na Chineke na-eme ka anyị mata na onye niile nwụrụ anwụ ụdị agwa niile ọ kpara oge o ji ndụ na a ga-emejupụta n'iwu nye ụbọchị ikpeazụ. Na ihe a na-eme ka ụmụnne m ndị nọ n'ekperechi al-Islam ka anyị na-eme ezigbo omume, na-akpa agwa dị mma, rapụ ịkpa agwa dị ọjọọ maka ịtụ egwu Chineke n'oge ahụ ọnwụ ga-abịa. Otu a ndị a dị n'ebe a ya kwa ka anyị nwa ma mụ bụ onye na-ekwu ihe a, otu a ka anyị na-ejekedila ya tido ome mbọchị ebilite n'ụwa. Anyị nwere ajụjụ n'ime ili ahụ bido n'oge mbọchị ahụ eliri jee ruo na mbọchị a ga-ebilite n'ụwa. Kedu ka isi ekpe agwa? Kedu ka isi dobe iwu Chineke? Ihe a niile bụ ọrụ dị n'isi anyị bụ ndị Chineke kere. Anyị nwee ike ịjụ Chineke ajụjụ, mana Chineke bụ onye ji ajụ anyị ajụjụ. Kedu ka anyị si bibete ndụ n'elu ụwa? Ya na ọ dị mkpa na anyị ga-eti ajị n'ume na-edobe iwu nke Chineke maka mbọsị ọnwụ. Alhamdulillah.
anyị ga-eme ntinye ihe aka na ntị nna anyị ukwu dọrọ anyị. Ọ na-acha anyị gbaa mbọ na-enwe abụọ mma maka everybody ga-erute ebe a one day. Mama m nwere aka na ntị ọzọ nna anyị ukwu nwere ka ọ nọọsọ nke a ka ọ ga-adọrọ anyị ka anyị. Aka na ntị ọzọ m nwere ike ịdọ ndị be anyị bụ na o nwechere omenala dị n'iche n'iche ndị kere onwe ha na ha bụ ndị Muslim na-eme n'oge ọnwụ ga-abụrụ nkụzi nke onye ozi bụ Annabi Muhammad sallallahu alaihi wasallam. Ya bụ na ọ dị mkpa ka anyị chọọ amamihe n'ihe gbasara maka kedu ka ihe tochiri mmadụ ga-eme ma ọ bụrụ na mmadụ ahụ. Ọ ya mere Chineke na-adọ anyị aka na ntị asị anyị wama atakum rasulu fakhudhuhu wama nahakum anhu fantahu. Ya bụ na nkụzi nke onye ozi bụ Annabi Muhammad sallallahu alaihi wasallam wetara anyị jisie nke ahụ ike, mana nkụzi nke ọ bụrụ onye bụ onye ozi wetara anyị hapụ ya maka na onye bụ onye ozi Chineke zutere ka ọ kụzime ekperechi nke al-Islam. Otu ahụ ka o zutechara ndị ozi dị n'iche n'iche maka gịnị na o kwuru na ha nye ekerego anyị na nkịtị. Ya na o kere anyị, ọ bụ na o kere anyị ka ọ hapụ anyị like that. Na o kere anyị mmechie zite n'anyị onye ozi ji akụzi anyị ka anyị ga-echi ya gbaa, anyị ga-eji akpa agwa, ji akụzi anyị kedu ihe tochiri anyị ga-eme. Ya bụ na-abịa na ụzọ nke al-Islam, akwụkwọ nsọ na-egosi na o nwere ihe ha hapụrụ. Chineke na-egosi na o nwere ihe ha hapụrụ n'ime akwụkwọ nsọ bụ al-Quran. Ya bụ na ịbịa n'ụzọ ekperechi nke al-Islam, otu ka ị ga-eji ji azụ ụkwụ jeje mosque, o nwere ekpere ị na-ekpe. Oge anyị ga-esi na mosque pụta, o nwere ekpere ị ga-ekpe. Oge ahụ ị na-eje, ọkachacha n'oge ahụ ị ga-eje toilet, o nwere ekpere ị ga-ekpe. Oge ị ga-esi na toilet pụta, o nwere ekpere ị ga-ekpe. Oge ị chọrọ iri nri, o nwere ekpere ị ga-ekpe. Iriche nri ahụ gị, o nwekwara ekpere ị ga-ekpe n'ịyọm Chineke n'ihe ahụ o nyere gị. Ya na o nweghị akwa nkịtị anyị ga-eyi n'ime arụ anyị, na o nwere ekpere ị ga-ekpe bifo na ikpere akwa ahụ kpoye n'arụ. Ya ka ọ dị. Ya na o nweghị ihe Chineke hapụrụ n'ime akwụkwọ nsọ bụ al-Quran. Ma otu ahụ ka onye ozi bụ Annabi Muhammad sallallahu alaihi wasallam kọwazinu ụmụazị oge ya na ndị ụmụazị. Alhamdulillah, anyị na-arịọ n'ụlọ anyị ukwu na ka o nyere anyị oge n'ime oge Chukwu nyere ya. Ọ Chukwu kwụọ gị ụgwọ a na-akwụ ndị na-agbasa ozi ọma Islam na Igbo land. Alhamdulillah, subhanaka Allahumma wa bihamdik, ashhadu an la ilaha illa anta, nastaghfiruka wa natubu ilayk.